kunie kebu n'obodo oyibo ebule mumuo ka mbanye na n'ugbo ka nga kele na onye eze the Prince of Africa onye eze n'ihe dịka onye eze n'ihe ka nka onye eze n'ihe adịka anamanu ọkwọgala nye jenu banatakpa ya julejuo ọ bụ ndị na-emelụ melo ya onye fụlụ onye eze too ya maka na onye feze zeru ya aka the Prince of Africa Prince Injinia Eze n'Igbo onye ngozi ọsọ Igbo ndụ bịaba onye ngozi ala na-azụ ụmụ ogbenye bịaba onye ngozi ọ napụtara nwa ogbenye na mkpa onye ngozi o fichala nwa ogbenye anya mmiri onye ngozi onye agọzila agọzi onye ngozi ekpere anyị na-ekpe anyị na ya olisa ka onye go ogologo ndụ na-arụ isi ike ọ bụ ife anyị na-alọ maka ịbụ Godfather onye ngozi civilian field marshal bịaba onye ngozi ị na-azụ ụmụ na-enweghị nne na nna onye ngozi aka na-azụ ụmụ ogbenye bịaba onye ngozi oyichala nwa ogbenye anya mmiri onye ngozi civilian field marshal bịaba onye ngozi onye agọziri agọzi anyị bụtanụ n'obodo Naịjirịa o nwere onye Chukwu dị gọzi Igbo ndị Igbo ji eme ọnụ ndị Igbo ji aba onye ngozi ọ sị ka o kwuo Naịjirịa gebe mana o weli aka elu ụmụ Igbo esobe onye ngozi Prince Injinia Eze n'Igbo the Prince of Africa the Prince of Africa onye ngozi onye na-akpafa n'elu ụwa nwanne m ịma na o nwere ife ọ kasị eme atọwe ka ọ ga-eme onye na-akpafa ya n'elu ụwa na o nwere ife ọ ga-eme atọwe ka ọ ga-eme Eze n'Igbo onye ngozi onyinye Chukwu nyere ụmụ ụwa onye ngozi Eze n'Igbo onye ngozi onyinye Chukwu nyere ụmụ Igbo ọ pụta n'obodo ife mewe ọ pụta n'obodo udo adị ka anyị jebenụ n'Oranto n'Ukpo na Dunukọfịa na Anambra steeti ka anyị jee kele onye eze nnọọ ọsọ Igbo ndụ ndị be anyị unu afụnụ ga ebe atọ nwụrụ na fim atọ bụ atọ bọs bụkwanụ bọs Prince Injinia Eze n'Igbo ọsọ Igbo ndụ Chairman Managing Director Oranto Oil Limited ọsọ Igbo ndụ Oranto n'ụwa niile onye ngozi one man government Yobiaba onye ngozi financial dinosaur onye ngozi civilian field marshal onye ngozi onye Chukwu buliri elu ọ bụ onye ga-ebutu ya onye Chukwu tụrụ ugo ịma na ọ bụ ugo onye Chukwu nyere akụ ịma na ọ na-enye ya
ga akụnụba onye ngozi atọba akụnụba atọ si na chi o adaeze n'igwe akụnụba atọ si na chi o adaeze bụ akụnụba atọ si na chi o adaeze bụ akụnụba atọ si na chi o onyinye Chukwu nyere Igbo onyinye Chukwu nyere Igbo onyinye Chukwu nyere ndị Igbo onye ngozi ọbụnụ malụọ na nwere ife dị iche n'eze chilechi na nke amụrụ amụọ n'ụwa maka na eze chilechi ịma na na-azọ ya azọ onye nwere ego na-azọ onye nwere ego na-azọ ndị obodo na-azọ ya azọ mana eze amụrụ amụọ ịma na ụlọ si na chi eze amụrụ amụ na-elu ụwa nwanne m adịghị azọ ya azọ o nwelu n'ife dị iche n'ofu mkpụrụ tomato na tin tomatoes ọkọmelụ chairman managing director Atlas Petroleum n'ụwa niile ndị ọma onye za mama atọrụ degidede atọrụrụ ụlọ chọọchị ọrụ n'ụlọ chọọchị o mee ya ka ọ dị mma o ya Anglican chọọchị o si ha nọrọ kpewere Chukwu atọ n'ịbụ masta o onye masta onye ngozi atọrọ onye guru onye ngozi onye magineti onye ngozi atọbụ onye bọsụ onye ngozi atọbụ udu mmanụ aka na-egwu mmanụ obiri pọbati aka naanị onye ngozi managing director Premier Breweries Onitsha eze duto the only Nigerian man nwere private hangar ebe a na-apaki ụgbọelu n'obodo oyibo ọkara aka onye ngozi beside every successful man in n'elu ụwa there is a woman beside every successful man in n'elu ụwa there is a woman nwanyị na-ekwu okwu ya ọ bụ virtuous woman nwanyị na-ekwu okwu ya n'elu ụwa ọ bụ virtuous woman nwanyị n'obi dị ya nwanyị so di eme ugegbe dị ya ezinne bụ anyị ji aba Princess Ijeoma Adaeze ọdịbeze be anyị daalụ ọdịbeze be anyị daalụ ọdịbeze be anyị daalụ ọdịbeze be anyị daalụ ugebeze be anyị daalụ ugebeze be anyị daalụ ugebeze be anyị daalụ ugebeze be anyị daalụ ugeze be anyị daalụ ugeze be anyị daalụ ugeze be anyị daalụ ugeze be anyị daalụ Nneọma Chukwu gọziri Adaeze n'uto ọzọ igbo ndụ wite ụmụ dị mma ụmụ ngozi ụmụnne n'ife Chukwu na-achọ ọ bụ ife anyị na-ayọ Chukwu ụmụ nwere omume ọma n'elu ụwa nwanne m ọ bụ ife anyị na-ayọ Chukwu ikpe Chukwu chini ịma na ịbụ n'ụwa ngozi nwa
eze ịma na ebu n'ụwa ngozi onye na-ejelu Chukwu ozi n'ụwa ịma na ebu n'ụwa ngozi onye na-ahụ Chukwu n'ụwa ịma na ebu n'ụwa ngozi kedu kwenu maka wọta teze wọta teze onye agọziri agọzi kedu kwenu maka Luther Teze nwa Chinemere Luther Teze nwangozi onye mụrụ ụmụ dị mma ya kelee Olisa onye mụrụ ụmụ dị mma ya kelee Olisa atọ mụrụ ụmụ dị mma ya kelee Olisa atọ mụrụ ụmụ dị mma ya kelee Olisa onye ngozi asị m ka m bụrụ ekele bujere papa m latọ n'ọmụlụ ife dị mma papa m latọ n'ọmụlụ ife dị mma igwe eze n'ịmụlụ ife dị mma onye ngozi His Royal Highness let Igwe eze onye ngozi Okofia Kino onye ngozi Lupo na Dunu Kofia onye ngozi Imana malitere Chiweze onye ngozi Oga di 20 years yo onye ngozi Oga di 21 years yo onye ngozi Obuka customary court judge yo onye ngozi for 38 years onye ngozi Chukwu nyere ya amamife o nwere amamife ochichi ọchịchị ịma nọchiri ọfụma onye ọma onye ngozi o rụziri 1950 eme ya Crown Head yo na Dunu Kofia onye ọma ọ bụkwa founding member onye ngozi Eastern House of Chiefs yo onye ngozi na 1960 yo onye ngozi maka o nwere amamife onye ngozi papa nwere amamife onye ngozi First Class Chief yo Noka Province yo in 1967 Wakoma Member Advisory Council of Chiefs in 1968 Onyanyi Geba Wakoma Wela Mamifa Onyama Papa Bukwa member Anambra Council of Chiefs in 1981 Papa Lola Ludima Papa Lola Ludima Papa Lola Ludima Papa Lumina Ani Sigi La Ludo La Ludo La Ludo Kedu maka Afọmụla Teze Afọmụla Teze n'uko ịma na ọ bụ n'afọ ngozi Mama Juliana Mbekeze ezi nwanyị dị mma nwanyị nwere obiọma mama ụwa niile afọ ngozi mama mụrụ nwa dị mma mama Juliana Mbekeze Mbekeze nwanyị nwere obiọma
ngozi. O nwere ofu nwanna deze n'ugbo nke ojem ọnụ. O nwere ofu nwanna deze n'ugbo nke ọfụlụ n'anya. Latest what is Managing Director Toronto Medical Center na Loncha onye ngozi. Ịma na ọzụlatọ na akwụkwọ Dodolima, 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 ọnwụ bụrụ dọkịta nwata eze. Ọnwụ eme ọnwụ amela anyị iwe. Ọnwụ amela anyị iwe. Mana atọsi ngwa gị dọkịta nwata eze, ebe ọ bụ na ị nọ na ya fụlụ gị n'anya, mana ọnwụ mana ndụ n'igwe ezigbo nwanne ya ka ọ fụlụ n'anya. Ezi nwanne ka anyị bụrụ na-ekene bujere His Royal Majesty, His Royal Highness yo igwe ndị ugbo nwanne eze oke ọfịa nke isi na dunu kọfịa. Igwe ndị ugbo igwe robot eze, igwe robot eze, igwe igwe, igwe igwe, igwe n'ihi aka nka. Igwe igwe, igwe igwe, igwe igwe, igwe n'ihi ebika. Igwe igwe. ife kanụ nwanne nne n'ụwa onye nyela m maka izu ka mma na nne ji nwanne amaka. Ọkwa bịarute na n'ugbo na-enwelu ndị anyị ji aba. Enwere ndị anyị ji aba, enwere ndị anyị ji aba, enwere ndị anyị ji eme ọnụ. Chief Doctor onye kese our philanthropist yo, Osisi ọma, onye na-enyere ogbenye aka. osisi ọma gburugburu, Osisi ọma ụwa niile, osisi ọma, ọ na-amị mkpụrụ ọma. osisi ọma ụwa niile. Ayama osisi ọma gburugburu. Osisi ọma, Chief Doctor onye kese osisi ọma gburugburu. osisi ọma si bụ kelelu ya. Eze n'ugbo onye njem ọnụ ọzọ Igbo ndụ ezi nwanne ya. Dodolimado, Dodolima, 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 ka anyị bụrụ ekene bujere nnekwu n'ogidi. Nnekwu na-eyi akwa, nnekwu na amụmụ, nnekwu na azụ ụmụ, nnekwu n'ogidi, nnekwu n'ịkara aka, nnekwu n'ogidi. Chief Ugochukwu Obi Okoye nnekwu n'ogidi nọọsị mụ kenelu ya. Ekpere anyị na-ekpe ahịhịa anyị na ya Olisa ka onye dị ogologo ndụ na-arụ isi ike. Ọ bụ ife
na-ayọ maka ịbụ Godfather. Atọ bụ Godfather o n'ala Igbo, ọ bụ Godfather o n'obodo oyibo, ọ bụ Godfather o n'ụwa niile. Onye ngọzi, onye ngọzi, onye ngọzi, onye ngọzi, onye ngọzi, onye ngọzi.